هنا هيك انا لقي بيجا aisika ikowala onye bụ ka ịmala onye bụ ka iwekwala ya la kọwala anyị ebe na-emere ebe tata iji bụla ya nọ n'ebe wee mụla ya na asị maka na mmalị nke mmalị na ị na-anọrọ n'ebe na-eme mkpọtụ mana nke tata na ị na-agwụlu sokwu na-eme nya bụ mkpọtụ ka ịkọwala anyị ebe na-eme tata Dalurienne anyị na-anụ ka ọ na-ara ọ na-abụ ọ na-eme na mgbago ọ na-eme na mgbada anyị na-anụ ka ịgba na-ekwuzi nsi kedu ekpeli na ekpele ọra na eze ndị tiela ego ma ndị sọpọtụrụ na-akpagbu alụ ndị na-abịa nwụrụ nne maọbụ ndị bịara abịa Samba. I'm a very Dalurian, I can Algerian Dalo. Dalun, Ena Grimson. Good dinner. Balondi Hunem now, give a libum, Iraga Chalecolam, Nacoagalonge. Don't you? And I'm not one. We do it. No, no. Daluina. They go near by a cake. But one of Indicunum. Daluina. Daluina. Ena, Grimson. One Jirenwa, no motor guinea by no. Non different Cabian, Negant, non Rasselling where I read a timber de car. As a rock of a travel, I'm a roll. Well,
Okay, even a two now. Okay, even a two now. Okay, okay. You go. Okay. You go. I follow uniform uno ye. You okay? Even a metata ko bastale uniform uno ye. Yeah. I meta da batuta uniform hapo na. Muje bole kukuta eba. Eba mau. Kawane kukuta eba. Na bobo hapo le kana ma. Okay. Hadi kwa timu na namo. Hadi kwa timu na walina. Ni bobo hapo le. Ameta nunga pakata mweba. Wa muje kwa kukuta. Ndio mara adani woli. Sasa mana bane be ku ga bu. Bona bana. Bona namba bona le. Oboro zo di chiche. Ba be na yoli. Ai bu muje bo da ga bu. Muje ba ha me. Ai bu muje bo a me. Ha me ba wa nai. Muje bo ba wa nai. Ai bu muje bo ga ai bu. Ga me ga bo wa wole. Dalena. Yo maka pastal ndị na-abịa nwụrụ na asị ka ivi nwere ike isi ha ndị na-abịa nwụrụ na asị ndị na igwe ha bụ eji niile ọ bụ na chi ejikọ onye agbakwụna agbagwo ekpudo eji na abịa na-eji bụ ya bụ mmemme ga na mmemme anyị na-abịa nwere ha gwara ịma ọ bụ na bịawa na onye bịa lịa na ụgwọ oji bịa na nke oji na-amakarị nke oji bịa bịa na nke oji na ya amakarị ka oji bịa so na anyị na-aga ọgụ ezi bụ ụlọ no more only way na kuma abu province pese buru na rene mebe mabu kana mawu na abu mawu na abu na na no budo no na na so na kanya aburi mo bure bo mo bro ngo Dalena ya ina green so biko ka ebe na etu gị n'aba ka ebe na emeta ata ne tukoro m n'aba ka anyị ji ekoli ka anyị eme mụ arụ owusi mana ka m ji blọkụ mbe ma aka bichi ọnwa na ndị akịta na-atụzi aka ji blọkụ mbe o nwere mmemme anyị na-eme na eji ekpokwu mbe mmemme ka anyị na-eme ata bụ anyị hụrụ mmanwụ anyị na-ekpopụta ya ata ka anyị na-achọ ndị bụ mmanwụ a na-akpọ họs ịnya ya bụ mmemme anyị na-emeta ata na-anegwu oli anyị na-eli nke nwa anyị na-ekpopụta echi na mmanwụ akpa egwu mgbe ogologo obodo niile alirezi oli ụkwa nwụrụ eju anyị obi ọnya bụ anyị na-emeta ata daalụ na biko ka ebe a na-akpọ gị ka ebe na-etu gị n'ama ọ bụ na Jackie Elesa Emeka biko nwere ike iji ọnụ gị kọwara anyị ibe a na-eme tata because anyị bụ unu yi uniform anyị na-eme mbute ịgba mmanwụ anyị ịgba mmanwụ ịnyịnya ndị mụchekwu ayah men, tak biasa lah. Bos saya ni siapa? Anak, ayah mula lain nak cina ke? Ajar ayah kan? Ini cina mau ayah pun, buat makan apa? Tapi yang guna ajo maru, nak mang ayah lah kan? Yang ayah apa nak? Ayah soalnya, makan orang ayah tinggi ya.
mara amajinka lena US lazy na machina ka egozai ni na gozo mani ai kusi nga kuti woma so iwo jabran ana abri wojo so ani mai na banna ba bibe o kuwa ni wajo ba ni wana so ne ga diwa si je ba o mai ni mas bande na ba ni ga kuwa nya maju maju so ama grasi kwa nya wa se be do de na wala
Mo ikwatu ma ego na le phone ye gote gi Thank you.
na-emetụkwa n'ihe aka
Welcome. No. Yeah, hey. Daddy. Mara wala to ya kamawa. Wala ya kaka bage. Oh nyakadia ngwa. La chaka virugi. La chaka virugi. Maduru ablo wakara wakara no abo magbo we.
Keriwa jebolo wa duru na no. Magbo we. Big guy, I can live in. You will kill you like Koala even and Egypt plan on a batata. Where you go? Okay. The never. Okay, Metanam never got it. Oh, yeah, and I'm got it. Oh, we don't need man. Now, a back, okay. If I never thought I'm not the Bible, which won't have to them. And though you go for your Cosmas School, oh, culture and club, right? And I was in a while. When I make it, man, on your divine method. Dalurian, I will see you with big. Road one. Medical one. Dalo ini. Tapi guys, no.
No. Everyone. No. Dika. Ena. Dika. Ikalev. Dika. Unu meiwa ma horse. Horse unu ebe ebulu mmadụ nke bụ na unu atazi ahụ iji ọkpaga. Unu adị ọzọ na ego fuelu Tinubu. Mana ezo ka mbugoro nya bụ mmanwụ ọfụma. Bugbo ya ọfụma. Mana ezo ko. Kedu ka obi dị gị tata? Obi dị m sawa ma abịa nwere ka m nwere taa. Kedu ka o si atọ gị na ndị bụ na abụgolo ndị nwe mmanwụ nke pụrụ iche? Obi na-asa m lele ọ dịrị izu. Mana ezo ko. Ọ dịrị izu. Obi na-asọ gị ka chuga. Mana ezo ko. Uche gị dị ọkọ gbarata. Ndị a na-abịa kịta nne mmanwụ na nna mmanwụ ọfọba na-abịa n'azụ. Nne mmanwụ na nna mmanwụ. Mana ebe o si wuo ose mewo bụ na o nwere ọlọkụ nwa duru na nwa agbọghọ magbuo onwe ya. Nwa duru na nwa inezi anya kịta na nyabive ka na-aga n'iru dịka o si wee dị nkwesị. Asị m ka m lụọ kọmantetọ nke ikpeazụ a. Mana ọ bụ na valute nso mmadụ emechi ọnụ m ka unu na-anụ ibe na-ekwu. Ebe anyị nọ bụ na mmịata anọ m na Anambra West Local Government Area. Ị na-ekenere gị. Mbọdị ka bịa chọrọ ka amalịba na-akpọ gị n'ava. Mana ezekwu. Kedu ka obi dị gị tata dịka ndị bụ unu si wee megide ibe mmanwụ wee bụrụ ibe pụrụ tata bụrụ ibe nkiri dịrị ndị mmịata ana m. Obi dị sọ anwụle. Ọ bụ ihe giziri ezi. Mana ezekwu. Ihe akwụsị ọtọ ike na na-ekwu n'ụwa gị ọzọ na ihe abụ onye ebe bụ tata. Daalụ rienne. Ị na-ekenele gị. Mbọdị ka ibe anyị chọrọ oyibo ka na-asụ kọba Igbo. Maka na asị nke ị na-ekenele gị sị m welcome. Ọ dị mma. Kedu ibe a na-akpọ gị n'ava? Mana ezokwu. Onye ebee ka ebu? Ebee ka ibi ebi? Na Japan. Ife nje jụọ gị bụ na ịsụrụ m oyibo ahụ na-enyo gị enyo. Mana achọrọ m Mana ezokwu. Achọrọ m ka mmalụ ọ maka mmemme na-eme tata ka iji maka ya bịa. Mana ezokwu. Kedu ka obi dị gị tata dịka isi wee bịa kwudo ba arụsi onye ọbụla ike nwee na-eme nya bụ ibe mmịata niile wee pụta nkili ya. Mana ezokwu. Arụ iji ekwugodo okwu gosiri m na isoro na ndị jele panya atọ na panya na-ebu mmadụ obodo. Mana ezokwu. Daalụ rienne. Nnọọ kedu ekpeli na-ekpele ọra na eze ndị tiele ego ma ọ bụ ụzọ ọbụla basi wee nye aka ma ba bịa nwere onye bụ ije ma ndị bịagwula abịa ma ndị nọ n'obodo oyibo zitela ego ka e nwee menya bụ ya ka ọ bụrụ ibe ziri ezi. Kedu ekpeli na-ekpele fa ma ndị si ebe obodo dị iche iche wee bịa nkiri nya bụ mmanwụ. Mana ezokwu. Daalụ. Anyị kelere gị rienne. Anyị kwuru sị na ọ bụla ị na-agụ n'ije awele ị na-eje ije awele. Daalụ rienne.
ada aluso nyamale kana mwana dinde wuri do yendinde mabra wala roje do yendinde aro ngo turu na ko ni mayo so ha ke zo ba ko so magana kai bele no ne no mba ka ya mo ke so dalu yenda ino wende na mbara sa gamba dalu yenda ama na wala woni aro wala ni wa je fuso kini dalu yenda iya da jang nyamale ke ikuku moji wala wala na moji na kwa kwa ko sa damba na damba ile bia wanda ki wa yeli jalo dalu yenda so ikuku siru ha officer diko ikuku dia edo ni bubu maladiko magana kasa ndoma bula koto magana ndoma bula koto dalule ko basirachi kero ba nota bago yes ko na nota bago ede video na tie na Facebook sira tie na ko una go bene no go abala ke baba ni ruari koto dia Alianza, una puta de alone. Una puta como te digo. Thank you. Dalo, na malaki na maso. Daja, dalo riyan na, kabu kan namu dia. Dalo ne. Ebu mesti na mau nak kira mau ada robu. Lalu jika you want to do that, imam resaki osumeli. Kono lagi no senabia, obadi ko le do osi. Ma nyambe kejo na nisi. Mama go blessing. Mama je ko ni bua. Na bo do jode. Mama wo di awa. Ibo ko na wali na one na oke mau. Iro do oke mau dia. Nana ina ikenele gị nkiziri ka ibe achọrọ ka amali fa na-akpọ gị n'afọ Okay, we have John Mark. Okay. CBO, Omono. Let's go John Mark. Kene ibi obodo a mebịala bịa? Abịala m abịa. Mana ịbụ onye obodo a? Ma bụ onye ndị aka, bụrụ onye Udeze, bụrụ onye bụ uche gbuo anya mere. Mana ezo. Maka nyapụ kene obodo ibi? Ebi m na Kwara Steeti, Ilorin, capital. Okay. Ọ maka mmemme na-eme taata ka iji maka ya bịa? Ya, maka mmemme ha ji wee bịa, maka ama na ibe akwado. Ama na ibe ya eme na-eme kịta. Okay. Masị na mma abịa. I nwere ike iji ohere akọwala anyị ka obi dị gị taata ịbịala bụ na anya bịa gaala nke ọma dịka o si wee dị nkwesị? A na-ekwu kemgbe abalị ụnyaahụ anyị na-egwodo ibe na-aga ọgụma elute nke taa ọ dịka onye akasị maka ibe akwado Chineke wee nyekwu aka ibe na-aga ọgụma anyị na-eme n'elu a na-abụ n'anya. Yes. Daalụ nna anyị kwuru sị na Nyabije bịara ya bụ ije ọma. Kedu ekpere ị na-ekpere ọra na eze ndị si ebe dị iche iche wee bịa otu anyị si wee bịakwa? Otu si ekpere onwe m ka m si ekpere ọra na eze dekwu m na ka m na-eje ụmụ m si m dadị bye na m asịkwa m nnọọ
nsịkwara onye ọbụla abịala ije ụmụ ya si bye-bye, ndị enyi si bye-bye, nwunye si bye-bye, na ha sịkwa nnọọ enweghị ihe ọjọọ akpọba iru onye ọbụla bịa n'udo na n'udo n'aba Jizọs. Amen. Daalụ rinne. Kedu ekpeli na-ekpeli onye a na-akpọ Mr. P Money, onye mmịata na ma onye sponsor this video? Ekpeli na-ekpeli Mr. P Money bụ na P Money ya naanị P Money ya na-aga enu onye ha akwụsị, onye ha enwe limit, onye na-aga na sponsor na-aga ọ na-apụta ọ na-aga ebe niile o mesị na mmịata o mee na obodo ọzọ mee na Nigeria mee na Afrịka mee n'ụwa niile global. Mana eziokwu daalụ rinne. Anyị kwulisi na mmaji pụrụ mmaji na ọkpa iji wee bịa na nke eji a na-akị ya mma onye bụ gị lọta ive mele nwe ya mee na ọ bụrụ nke gburu nwe. Daalụ rinne. Ọba mana me nyere mesia ika ayi sunu no ana sunu no ri na baka na fulani ikebu baka na futa ndị ada na abịa ma ada ni ikebu baka ka lono ana sunu no ri na ndị ọbabo enwe igbo samadi mbo ono ikuku loji ọgbà mú di egwu ikuku oji nwunye mgbogbo ikuku si ọfisa dịko ikuku ya ejuwa dị ikuku ọrụ ọrụ eze ụlọ ya lụrị ndị ọtọ mụ ọtọ wajẹ dị nọ ụlọ ọdọ gbawa na ọrụ dị ya nda usoro ndị ọkụ
Yes. Ujogwe! Ujogwe! Ayamale! All of this is... Mo irugina tuwana ego. Keriwa bunyakana meta torneze jebia. Aba mo kodoja bata ma bibi. Kaka mama de bana. Mama tebo mo bibi mo go na. Malezo. Ai yo. Ena. No. Maluka! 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 Chaco, Chaco.